Akwụkwọ Deuterọnọmi isi nke 33. Nke a bụkwa ngọzi ahụ nke Mosis bụ onye nke Chineke gọziri ụmụ Izrel tupu ọ nwụọ ọnwụ ya. O wee sị, Jehova siri na Sinaị bịa, sikwa na Sia welitere ha. O siri n'ugwu Peran nwupụta, o sikwara na ndị nsọ a na-apụghị ịgụta ọnụ bịa. Ọkụ dị n'aka nri ya bụ iwu e nyere ha. Ee, ọ na-ahụ ndị ya niile n'anya, ndị nsọ ya niile dị n'aka ya, ndị ahụ wee nọdụ ala n'ụkwụ gị. Onye ọbụla ga-anata ụfọdụ n'ime okwu gị. Iwu ka Mosis nyere anyị bụ ihe nnweta nke mkpọkọta Jekọb, o wee bụrụ eze n'ime Jeshurun. Mgbe ndị isi nke Izrel chịkọtara onwe ha, ebo niile nke Izrel n'otu, ka Ruben dị ndụ ghara ịkwa ịnwụ, ma ka ndị ikom ya dị ole na ole. Nke a bụkwa ngọzi nke Juda na o wee sị, Jehova nụ olu Juda, meekwa ka ọ bịakwute ndị ya, aka ya abụọ alụworo ya onwe ya ọgụ, onye inyeaka megide ndị na-akpagbu ya ka ị ga-abụ. O wee kwuo ihe banyere Livaị sị, Izu oke gị na ihe gị dịrị onye ebere gị, onye ị nwara na Masa, onye gị na ya na-ese okwu n'akụkụ mmiri Meriba, onye ahụ nke na-ekwu okwu banyere nna ya, banyekwara nne ya, sị, Ahụghị m ya, ụmụnne ya ka ọ na-amataghịkwa, ụmụ ya ka ọ na-amaghịkwa, n'ihi na ha edebewo okwu ọnụ gị, ọgbụgba ndụ gị ka ha na-echezikwa. Ha ga-ezi Jekọb ikpe gị niile, iwu gị ka ha ga-ezikwa Izrel. Ha ga-etinye ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'imi gị, tinyekwa aja nsure ọkụ n'elu ebe ịchụ aja gị. Jehova gọzie akụ ya, ka ọrụ aka ya abụọ tọkwa gị ụtọ. Mapuo ụkwụ ndị na-ebili megide ya na nke ndị na-akpọ ya asị ka ha ghara ibili ọzọ. O kwuru ihe banyere Benjamin sị, Onye Jehova hụrụ n'anya ga-ebi na ntụkwasị obi n'akụkụ ya. Ọ na-ekpuchi ya ogologo ụbọchị niile, ọ bụkwa n'etiti ubu ya abụọ ka ọ na-ebi. O wee kwuo ihe banyere Josef sị, Ihe Jehova na-agọzi ka ala ya bụ site n'ihe dị oke ọnụ ahịa nke eluigwe site n'igirigi, sitekwa n'ogbu mmiri nke na-amakpu n'okpuru, sitekwa n'ihe dị oke ọnụ ahịa nke ihe omume anyanwụ, sitekwa n'ihe dị oke ọnụ ahịa nke ihe mpupụta nke ọnwa niile, sitekwa n'isi ihe nke ugwu nke dị site na mgbe ochie, sitekwa n'ihe dị oke ọnụ ahịa na nke ugwu nta dị mgbe ebighị ebi, sitekwa n'ihe dị oke ọnụ ahịa nke ugwu na uju ya. Na obiọma nke onye bi n'osisi nta ka ngọzi ahụ bịakwasị n'isi Josef na n'opu n'isi nke onye kewapụrụ n'etiti ụmụnne ya. Nwa ehi a buru ụzọ mụọ, ịma mma dịrị ya, mpi nke atụ ka mpi ya abụọ bụkwa. Ọ ga-ewere ha sakọta ndị niile ruo nsọtụ niile nke ụwa. Ndị ahụ bụkwa usuu niile nke ọgụ nnu ndị ikom na nnu ise nke Ifrem. Ndị ahụ bụkwa usuu niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri nke Manase. O wee kwuo ihe banyere Zebulọn sị, Zebulọn, ṅụrịa ọṅụ n'ọpụpụ gị, Ịsaka, ṅụrịakwa ọṅụ n'ụlọ ikwu gị niile. Ha ga-akpọ ndị niile bịa n'ugwu, n'ebe ahụ ka ha ga-achụ àjà ezi omume, n'ihi na njupụta nke oke osimiri niile ka ha ga-amị dịka ara, ya na ihe niile zoro ezo nke àjà ezoro na àjà. O wee kwuo ihe banyere Gad sị, Onye a gọziri agọzi ka ọ bụ, bụ onye na-eme ka Gad saa mbara. Dịka nne ọdụm ka ọ na-ebi, ọ na-adọkakwa ogwe aka ya, ya na opu n'isi. Ọ na-ahụtakwara onwe ya ihe mbọ, n'ihi na ebe ahụ ka e kpuchiri oke onye na-enye iwu. O wee soro ndị isi ndị Izrel bịa, ezi omume nke Jehova ka o mere na ikpe ya niile n'ebe Izrel nọ. O wee kwuo ihe banyere Dan sị, Dan bụ nwa ọdụm, ọ na-esi na Beshan mapụta. O wee kwuo ihe banyere Naftali sị, Naftali, onye were ihe ụtọ mee ka afọ ju gị, onye jupụtakwara na ngọzi Jehova, gị nweta ọdịda anyanwụ na ndịda. O wee kwuo ihe banyere Asha sị, Onye a gọziri agọzi n'ụmụ ka Asha bụ, ka ihe ya tọọ ụmụnne ya ụtọ, ka ọ zọnyekwa ụkwụ ya na mmanụ, ka ọ zọnyekwa ụkwụ ya na mmanụ. Igwe na ọla ka akpụkpọ ụkwụ gị ga-abụ, dịka ụbọchị gị niile si dịkwa, otu a ka ume gị ga-adị. Ọ dịghị onye dịka Chineke gị Jeshurun, onye eluigwe na-ebu dịka ịnyịnya n'inyere gị aka, onye mbara igwe na-ebukwa n'ime mbuli elu ya. Ebe obibi gị ka Chineke nke dị site n'etiti site na mgbe ochie bụ, n'okpuru ka ogwe aka mgbe ebighị ebi dịkwa. Ọ chụpụkwara onye iro n'ihu gị wee sị, Kpochapụ. Izrel wee biri na ntụkwasị obi, isi Jekọb naanị ya iche, n'ala ọka na mmanya vaịn ọhụrụ. Ọzọ eluigwe ya na-atasi igirigi. Onye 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 ihe niile na-agara nke ọma ka Izrel bụ. Onye dị ka gị, bụ ndị Jehova zọpụtaworo, onye bụ ọta nke inye aka gị, onye bụkwa mma agha nke mbuli elu gị? Ndị iro gị ga-erubekwa isi aghụghọ n'okpuru gị, gị onwe gị ga-azọkwasịkwa ebe dị elu ha nke ha ụkwụ.